Na-aka onye ego na-egbo mkpa. Lee ya, ọ weela. The giveaway ga-adị na onye nke m, onye ego ndị Eshia, Mark Lee Angụa Sanity, Ebuka, Ebuka nwoke ukwu, Eze Kingdom, si ya mara gị mma. Ekwe ka isi bịa, nwanne officer, nwanne Slim, ya wụ ụmụnne ya o, ndị ego bụ ka eweta bịa. Yes. Kpụrụ anya, kpụrụ anya, ọ dị m nke iri ya ọmị ọ bịa na ma m ka ọ dịwakwa nke wụ mma. Ihe ndị obodo a na-ere, ihe ndị obodo a na-ere kwa wụ ọhụ ka asịkwa na a na-ere mmanya. Nke a azụtara m ya nke yesterday, akpọọla m ọmụ three bottles, enweghị m na-aghọta aghọta taste ya dị iche. Ndị obodo a ọ ga na-akwọkwa na-aga ka nweta nke wụ nke ndị guy ọ maka Lee mere ya. Ihe a nọ bụ giveaway time, ọ giveaway ka anọ. Onye ego, asị m na ọ ga-adịrị gị mma. Yes, ngụnwa kwere cheta ndị bụ ọnụ ya, ị ga-ebunata ọnụ n'ụwa. Eze Kingdom si ya mara gị mma. Kedu ebe isi awụrụ anya? Boy na-egosi m hapụ rice ha, ma na rice nọ ihe ka ha mkpawa ihu m. Master chọrọ ịhụ m, eriri eji eke ego one England ka o si bịa, ome ihe ukwu. Yes, bụ Obama ka o si bịa, aka n'ọnụ pịọm eze ibu ndị a, ndị Holland. Ka ebe isi awụrụ anya? Mark wụ onye Eshia, ọ ga-amara Mark mma. Onye ego, onye ego bụ agha kpopụ na ka m ga-atara akwa n'ụzọ true mmanya adịdị mma. Hụ dịka vape ha were ya test ya, sị ihe vape o kwugodi m n'imi na mana ome mmanya nke otu o si dị nnọọ dịka pami ihe awakwa Tiger. Agụghị ụzọ, agụghị ọnụ, wụrụwa n'anya. Boy hụrụ dịka ọyị ndị ga-eme avoid onye ọbụla wụ ihe ọbụla ị zụrụ oju oge ego ole ị zụrụ ya, mee ya avoid. Onye ọbụla ga-eme ọbịa na be gị, o mepee fridge, o mepee nke elu, ọwụ nọ mmiri na-agụ ya, mee ya avoid. Onye ọbụla na-ebisa ihe ọbụla aka ajụgharị gị oke ajụjụ, mee ya avoid. Ọwụghị enyi ọ ka ọ maracha ihe niile, ọ maracha ihe niile ahụ ga-eji ya eme gịnị? Kwesịrị ịma m na onwe ya hụrụ jụ. If you do anyhow, you see anyhow. Onye na-eme m expenses, ndị nke anyị super Mark Lee, onye ego a na-agị mere gị giveaway, ọ wụ ụtọ ka atọ ọtọtọ ife dị mma. Mark bụ ụzọ eme. Yes, Mark Lee bụ ụzọ kpọpere the giveaway. Nke m dịkwa n'ihu o, nke a nke Mark na-eme. Yes, ama ya ka m ga-eke ndị obodo rice. Yes, na ya wụ oge yomi. Mba, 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 ọwụ ya yawu yawu juru n'obodo a. Ihe ndị obodo a na-arụ ka ke four bottles n'aka m si eme mbisa ya ọnụ nwufuo taa zuzat. Ọ ga-adịrị ụnụ mma, ụnụ ndị like na like, ụnụ ndị share ashare. Mark a na-aga ka aga mee giveaway. Ọ ka wee Eze Kingdom, ana m eje ebe anyị ga-ahụ na anọ m towel. Yes, ekitiwele m ma ọ bụrụ oge na shine or shoe amapụ selebo ya mara ụnụ mma. One love, peace out.